ụmụnne ndị alụn o nwere ụfọdụ ajụjụ ndị mmadụ na-ajụgasị m gbasalụ Facebook monetization. So nya ka m wepụta ohere a ka m were ya wee kọwalụ gị ọfụma. Ọ bụ na ị da-aghọta ya ka ị ghọta ya. Ajụjụ izizi bụ mmadụ na-ajụ m sị m na iwu ka ọ bụ na a ga-verify gị your Facebook page before ibido enube ego. Mba, ọ bụla iwu bụ na a ga-verify your Facebook page. It is not a must. A ga-verify ya before ibido wee enube ego na Facebook. Then the second question bụrụ otu a Nigeria na-adịrị eligible o gosi na mmadụ amaghị yuzu Facebook page o mekili na Nigeria wee meki ego. Ị ga-eyuzu Facebook page imepe na Nigeria wee meki ego, mana ebe ọ bụ na Nigeria adịrọ eligible, ị ga-achọ somebody trust no outside country dị eligible like Canada, USA, Dubai dị eligible, other countries dị eligible. Ije na Facebook, maybe na ịba Facebook jee na Google search ya for country eligibilities, ị ga-afụ si countries dị eligible. Then ịmalụ ebe onye ọ dị ka ịma nọ, then ịmalụ ka ị ga-esi communicate with the person. Onye afọ eme gịnị, onye ahụ enyelụ gị aka wee mee gịnị, wee monetize akaụntụ gị. A monetize na akaụntụ na Nigeria, monetize akaụntụ gị na country dị eligible like ọ bụrụ Dubai ka the person nọ, gwa the person ka ọ were aka ya monetize alụ gị ya, set ya the location ka ha na-afụzi na this Facebook page anọzikwa Nigeria na handles ya na country dị eligible for monetization. So ihe a bụ si ụfọdụ ajụjụ ndị mmadụ jụgasịrị m. Dị n'ọkwa jụ m sị m ebe ọ bụrụ na iluo the criterias Facebook chọrọ ka wee monetize akaụntụ gị, kedu ka ị ga-esi wee marụ na ilu gị ya? Ka ị ga-esi marụ na ilugo oge monetize akaụntụ gị bụ ọ bụ na ị nwere laptọpụ, were ya lọgụọ akaụntụ gị in, jee na peji gị. Ị na-agbata na peji gị, ị ga-afụ ebe the creator studio n'akụkụ akaụntụ gị. Ị gaa na ya, pịa ya aka, ọ ga-ebubata gị na creator studio nke desktop. Ịbata ebe afọ, then iwekwa aka gị navigate etu ebe edelu monetization. Then ịbatazi ebe afọ, ị ga-afụ the whole information you need. Just log in with your account. Iji ebe ị ga-afụ the whole process. Emechakwa m ga-emekwazi video m ga-eji kọwakwazi ya na ọ bụ na o doro gị anya. Then ihe a bụ questions ị nidele ịma. Akaụntụ gị ama monetize gwe na Nigeria, ebe a ga monetize nwe ya bụ na country dị eligible. Ọ ka o wekwe gị ghọta ka ịghalizie na-agbaghalị na-achọ kedu ihe ị ga-eme kedu ihe ị ga-eme. And ya arụla gị alụ ka ịghali ije mee mistake, maka ime mistake were aka gị mee ya, Facebook ga-restrict the account until ewenọrọzie na obodo afọ dị eligible wee handle ya. So the greatest mistake ịma mme bụ do not violate Facebook policy privacy. Ịma na Facebook nwere community guide, so a violate ya, the more na violate ya, ọ ga na-reduce reach post gị. Ịma na algorithm nweta gị, onye na-eme video ga-ama ndị mma. So kabalụ ịmala iwu Facebook tinyelu, ị na-edebe ọfụma ka monetization a wee lụọ ọrụ na akaụntụ gị ọfụma. So ihe a bụ the questions nsagola asa and the more ka na-abịa. Onye jụkwa m mee gịnị nsa ka anyị wee na-aghọta ihe ọbụla a na-eme online na-aghọta ya ọfụma. So Chukwu gozie m ka ị ga-eme ntị, ị ga-eshi akwazi vidio to others ka ha nụkwazie ihe a nkwu. Daalụ m.